Igbo Keremuno. Dalono. This is Ezudo Live. We're going to do this show in Igbo language and English language. Why? Because some followers that I have on my pages, they don't understand Igbo, although we're about to talk and discuss on Igbo issues. I have some beautiful people, with me today. They are from Igbo Amaka First organization. So let me ask them to introduce themselves. So let's start from you. The Wada. Cha Igbo kwenu. Afọ bụ Nwada Ogechukwu Nnaji. Abụ m onye Amich na Anambra State. Daalụ. Ka onye gị na-anọ n'akụkụ. Afọ m bụ Chiamaka Nwachukwu. Abụ m onye Abọmbaise n'Imo State. Mba 5. Nwanna ka onye ewu. Afọ m bụ Kingsley Chidebere of Araka. Abụ m onye Nnewi South Ebenator to be precise. Daalụ nọ. Fabia na ụmụnna TV today kafa taa. Atatu ụkwa ka o wee na-adaba maka enwe ndị na-ada anọ asụsụ be anyị. They've come to Umunna TV today to enlighten us on their forthcoming project or event, which they call Igbo Amaka Fest 2025. So let me start with you. Tell us about Igbo Amaka Fest. What is it about? Okay, so Igbo Amaka Fest and Legacy Awards were a day I celebrate the Igbo culture in Abuja. Let's celebrate, let's come together as Igbo people and celebrate the Igbo culture in Abuja. And also show people what I say, so from Ogenel to Mongo to every kind of Igbo dish there on that day. And we're also recognizing Igbo people who are doing amazingly well. We can buy in our banner. Nwada, I baba bosi anya eli nni. Anyị ga-afụ ife anyị ga-eli ma Orishirishi. Onye ọkọla nwali nne m ebia gbara ọnụ bịa. Gbara ọnụ elikwana anyị maka ihe niile ya eli ma nke anyị aṅụ ha mma ele na bịa nkwụ ọcha ka nwanyị ni anyị enyekwu small start maka ndị maka esi eme ya ka akụọ ya akụọ so kwado ọfụma bịa. Okay, daalụ. Nwanne anyị nwoke ịma na ihe eji makwa na ndị Igbo nọkọ otu a na-agba mgba anwe ha na-akpọ wrestling nke n'isi nke afọ a unu enwe ka unu buru n'obi na a ga-agba mgba. Yes, we have different events from Ogene down to our rich food like nsala, nkwobi, a lot. Ngwa ka anyị jekwa na nke Nwada Oge. Onye chọkwa keke ụzọ oghe onye chọ ya bịawa ka esi abata. Ọkwa onye chọọ ya bịa mana anyị nwere gate fee anyị na-akwụ 3,000 naira. Sọnsọ na gate si bata you see a whole lot. Foma mmọnwụ ma ogene ha ncha ha ya anọcha there. Afọ m na ihe a unu na-akwado n'ọdụ ụzọ na-abụ. O nwere nke unu si nke unu kpọrọ first nke a ga-eme n'efife abazie n'abalị. O nwere nke unu kpọzi the award, the legacy award. So ka ọla anyị onye gụrụ akwụkwọ ikike nke 3,000 akwụkwọ ikike a ga-ejikwa aka ike ahụ abịa na nke abalị ka o si dị. Okay, ihe mere bụ na otu esi kee ya eke ihe niile ọ dị iche ụzọ abụọ. So igoro nke 3,000 ọ maka erimeri nke a ya eme n'ilo ka ya abatanwu eyere abatanwu maka nke oshishi yotago nke award night nke legacy award ahụ. Mana ịchọkwa ịbata na ha abụọ enwere tiketi a na-ere 7,000 for nke ahụ. So igo nke 7,000 inwe ike mba ihe igo nke 7,000 ọ ya cover ha. So ọ ka mma na ịchọ ime ịbịa na ha abụọ igokọrọ nke 7,000 na. Let me explain what they've said in English for the benefit of our viewers that don't understand Igbo language. They have the festival in the afternoon. That's Igbo Amaka Fest in the afternoon. In the afternoon, that's where you have the opportunity to experience the Igbo dance, Igbo culture, the food, the dressing, the wrestling, all various activities. Then at night,
that's when they'll have the Legacy Award. The Legacy Award also will feature music. However, the ticketing are all differently priced. The afternoon event is priced at 3,000 naira. Yeah? The Legacy event is 7,000. However, if you buy the Legacy event for 7,000, it covers you for the afternoon. Okay? So that's, I think it's important that we come out and support them and encourage them. That young people, young entrepreneurs, creative entrepreneurs, I think that I'm encouraging and recommending that wherever you are, plan to be at the event, at the show, come November 16th in Abuja. So let's talk about venue. I am in a City Park, Wuse 2, on the 16th of November. So red carpet will be 1 p.m. Then event festival award night every 7 p.m. Onye chọkwanụ igota akwụkwọ ikike a nke ndị Igbo na-akpọ ticket ka ego ga-esi nweta ya. So I will what's it called now? Link. Our link. Our link that you can go to. Mana to get access that link, here you go to our IG handle. Instagram. Our Instagram handle. Get the Instagram handle. Igbo Amaka First _ Igbo Amaka First _ So once you get to the page, on the page you have for the link, but you click one on the link, you get your ticket. Technology. Oh, when they got chocolate, I do lazy no room, you don't know. Whatever, you go to ticket. Aqua, oh, here the quarantine, money does. If whatever, you go to ticket by a Jemmy hitch or him up where? Yes. I take a Koruku. Now, children, Omaka both free. Yes, from 0 to 13 years. Free. So how about that? No, because all no mazaka ije merifa. Ka asusu Igbo hare na azu. Ka na mugosekwa. So children are free. Okay. But I don't for each other. Asim kantie kwa unu kwadokwa yili akwa ndi Igbo wee bia. I chọrọ ifo unu yi. Oya mere anyị ji na-eme red carpet. Videos ma camera ịchọ ifo onwe gị. Chado ọfụma ka ịpụta. Ndị be anyị na-alụgo ya ịma mụ nwa ọzọ mgbe ezudo ife gbasara omenala Igbo na-adị m mma. Nyawa mee njisi ka anyị nyefe ohere ka ha kọwa maka Igbo Amaka Fest 2025 a na-akwado na Abuja. Anyị mago na a na-eme ya na 16th of November. November gazie abanye December. Ọsụkwa Christmas ka agwawago. So onye ọ na-akwadobe ka ọ bịagbara anyị ya Christmas. Ịchọkwa ịfụ mbọsị a mma nọkwa ebe ahụ. So biko anyị na-ekene unu isi unu jisi ike. Ọ na-amasị anyị na afụ ịma ndị na-eto eto unu si eme maka ihe omenala. Afụ nnukwu akpati ibu. Ka ihe nọzi n'ime akpati ya. Ihe a bụ akpati anyị na-eji enye ndị VIP, ndị dị anyị mkpa. Okay, VIP. Onye chọkwana ịbịa ka VIP ka ego a na-akwụ nke VIP. Okay, anyị nwere table tickets dị available. Table for 5 for 1 million naira. Table for 8, 1.5 million naira. Table for 10, 2 million naira. Gị bịa ị ga-enweta oche nke gị ihe niile iyi eli na aṅụkwa ma tatacha ga-anọ na tebụl ahụ and the show ma ihe niile na-adị eji adị obi mma enweta onwe na-echekwa gị biko ọ bụrụ na ị chọrọ biko aga m anọ na comment section na-eche gị just na nke ikpeazụ kpọrọ anyị akara igwe onye chọrọ inweta unu ịkpọ unu ma ọ bụ sị ka ezitere ya akwụkwọ ike onye nchọ mmadụ wee ike sị ka ọ kpọọ unu were ụgbọala wetara ya akwụkwọ ike ka ọ kwere na ụgwọ na ụlọ akụ unu kpọọ akara igwe unu. Okay, so you can reach us on 081 35 26 7442. 081 35 26 7442. On the Igbo Amaka Fest ka anyị na-afa na-akpa ọya ebe a ga-egosipụta ka ndị Igbo si ebi ife anyị na-eli ka anyị si eme asọ ibe ya kwadokwa ka onye Igbo dịka nwoke na nwaanyị zuru ezu asọ na Igbo elegance ụmụ nwa bụ ọzọ mgbe ezudo ga-anọkwa bọsị ahụ November 16 na City Park na Wuse 2 ndị be anyị ọ ga-adịrị unu mmadụ anụ jisikwa n'ike jisi n'ike